ọkwa ajọ mmadụ bụ ajọ mmụọ. Ọtụtụ n'ime anyị ndị ma ebe a na-azụ ndị seminarị n'akụkụ ọwụwa anyanwụ Naịjirịa, ọtụtụ n'ime ha na-agba egwu mmọnwụ nke dị egwu. Ilecha anya iche na onwe ihe ọzọ ha ji onwero. N'aka nke ọzọ, ọ dị mkpa ka ị mara na omenala anyị abụghị ajọ karịa omenala ndị ọzọ. O nwere ihe ụfọdụ adịrọ mma n'omenala anyị ya anyị ma, mana etu a ka omenala ndị ọzọ si wee dịkwa. O nwekwara ihe ụfọdụ a ga-afụ n'omenala ndị ụfọdụ ịfụ na ọ bụcha ha ndị a na ọmaka gasị. Ọ bụgodu ndị Hibru nwere mgbe ha na-alụ nwaanyị abụọ na ihe ndị ọzọ gasị dịka chi ndị Igbo si alụkwa. O nwere mgbe ha gbara ohu na ihe ndị ọzọ, ma ndị ọcha nwere mgbe ha gbara ohu. Ya bụ na omenala nwere ike nwee ndị adịghị mma, mana onwe ndị adịghị mma ewepụ ha were ndị dị mma were na-aga. Ya bụ ihe na-agwa gị bụ na omenala Igbo ajọghọ njọ etu afọ isi eche. Ọ bụ na o nwere ndị jọrọ njọ, anyị ewepụ ndị agha jọrọ njọ, were ndị dị mma were na-efechi anyị, were na-echekwawa maka na onye abụ ihe anyị natara Chukwu. Ya bụ ọ dị mkpa nnukwu ka ị mara na etu esi wee gwa anyị ụka na-akwado omenala ofuma. Ọ bụ akụkọ m ga-eji were mechie bụ ka afọ akọrọ anyị akụkọ ọga mkpụrụ. Onye jere ga mkpụrụ, ihe ọ gara maa mma, mechie onye iro were nke ọjọọ bịakwasa. Asị chere emechazie ka ejikwa ịghọchasịa. Ya bụ na ọ dị mkpa nnukwu ka anyị mara na omenala Chukwu kere bụ omenala mara mma, mana mmadụ ka eji bụrụ mmadụ etu njọ si bata n'ụwa, ihe ọjọọ batakwa n'omenala ụfọdụ. Anyị ama ejizi na njọ batara n'ụwa Chukwu mebie ụwa, mana Chukwu bịara gbapụta ụwa. Ya bụ anyị mechi na omenala anyị na o nwere ihe ọjọọ dị n'ụfọdụ, anyị atụfu omenala anyị, na ife anyị ga-eme bụ anyị ahọchasịa ihe ndị ahụ adịghị mma n'omenala anyị, werekwasị ndị dị mma were na-efe Chukwu. Ka anyị marakwa amara, ọkwa ajọ mmadụ bụ ajọ mmụọ. Ọtụtụ n'ime anyị ndị ma ebe a na-azụ ndị seminarị n'akụkụ ọwụwa anyanwụ Naịjirịa, ọtụtụ n'ime ha na-agba egwu mmọnwụ nke dị egwu. Ilecha anya iche na onwe ihe ọzọ ha ji onwero. Mana iji gosi anyị ajọ mmadụ egbu ajọ mmụọ, ezigbo mmadụ egburu ezi mmụọ. Ya bụ ụmụnne m, ọ bụrụ na o nwere ihe i chere ma ọ bụ ihe na-ewute gị n'asụsụ Igbo na omenala Igbo, ana m arịọ gị biko halata ka anyị chachikọ aka ọnụ, ka anyị mee asụsụ anyị ka ọ bụrụkwa asụsụ ga na-ada ụda, ka ọ ghara ịbụ oge na-eteghị aka asụsụ anyị abụrụzie asụsụ ọ ga-abụ a na-anụ. Ọ bụrụ mmadụ na-abụ na ịtọ ndị na-asụ, onye sụa na-elele etu ọ dịka na-asụzi asụsụ Latin, asụzi ọ bụrụ asụsụ
ọ dịgidekwa. Mana nke anyị bụ na ọnwụọ ncha, maka na Latin bụ na ọ ka nwere ihe eji ya were na-echekwagasị edere na ya. Bụ ụmụnne m, ayịyọ, ọ bụ na o nwere ihe asụsụ Igbo mere gị na omenala Igbo mere gị, alata. Ihe na-agwa gị bụ o sighi asụsụ Igbo n'aka, kama o si anyị na ndị nna nna anyị ha n'aka. Ugbu a bụ oge nke anyị, ka anyị jikọọ aka ọnụ, ka anyị mee asụsụ Igbo ka o debekwa edebe. Ekelekwe m ụnụ. A ma ekele ndị niile na-esonyere anyị. Anyị na-atụ anya ị ga-esonye anyị na Facebook na YouTube. So na-akụzi onwe ife nwere ịchọrọ ikwu, idee n'Igbo maọbụ n'oyibo, anyị enwe ike si ebe ha mụtakwa ife. Ihe anyị nọ na ya bụ ka anyị chajikọ aka ọnụ, ka anyị mee Igbo deberekwa na-aga etu o si kwesị. Udo dịrị ụnụ, Chukwu gọzie ụnụ, ọ ga-adịrị Igbo mma.